Ndewo. Hi, this is Onyi and you're welcome back to I Love Igbo channel. In this video, we're going to learn 40 Igbo phrases for beginners. And these phrases are quite short and simple for daily use. Ready? Let's begin. Ka anyị bido. Bịa. Bịa. Come. Pụọ ebe a. Pụọ ebe a. Get out of here. Wụsa ahụ. Wụsa ahụ. Relax. Or wụsa arụ. Arụ and ahụ, they are the same thing. That is, arụ and ahụ means body. So you can say wụsa ahụ or wụsa arụ. Wụsa ahụ. Relax. Chere m. Chere m. Wait for me. Mechie ọnụ. Mechie ọnụ. Shut up or close your mouth. Nwere ya. Nwere ya. Take it. Ndo. Ndo. Sorry. Kpumie. Kpumie. Shift or move over. Soro m. Soro m. Follow me. Ka anyị pụọ ebe a. Ka anyị pụọ ebe a. Let's leave here or let's get out of here. Ka anyị mee ya. Ka anyị mee ya. Let's do it. Nwetuo ya. Nwetuo ya. Bring it down. Nwetuo obi. Nwetuo obi. Calm down. Daalụ. Daalụ. Thank you or well done, depending on the context. Emecha. Emecha. Later. Biko. Biko. Please. Nọrọ ebe a. Nọrọ ebe a. Stay here. Ka m bịa. Ka m bịa. Let me come or I'm coming. Zuo ike. Zuo ike. Rest. Adakwana. Adakwana. Do not fall. Ozugo. Ozugo. It's okay. Or enough. Ozugbo. Ozugbo. Immediately. Na-aga. Na-aga. Be going. Dinarụ ala. Dinarụ ala. Lie down. Bilie. Bilie. Get up. Tụgharịa ya. Tụgharịa ya. Turn it round. Ụra na-atụ m. na-atụ m. I'm feeling sleepy or I want to sleep. Nsogbu adịghị. Nsogbu adịghị. No problem. Lee ya. Lee ya. Look at it. Sometimes you can hear nee ya. Nee ya. So nee ya and lee ya, they are the same thing. Ọkwa ya. Ọkwa ya. Ọkwa ya means abi, right? Ọkwa ya. So you can most times hear ọkwa ya, ọkwa ya. So ọkwa ya, ọkwa ya. It means abi, really, right? So that is what ọkwa ya means. Imechego. Imechego. Are you done? Ọ gịnị? Ọ gịnị? What is it? Ilichego. Ilichego. Are you done eating? Nke a. Nke a. Nke a means this. So you can use nke a when you want to say this is this. Nke a bụ nke a. And you know bụ means is. So nke a bụ nke a. This is this. Nke a bụ nke a. Nke a, this. Nke a nụwa. Nke a nụwa. This one. So you can say nke a bụ nke a nụwa. This is this one. Nke a bụ nke a. This is this. Nke a bụ nke a nụwa. This is this one. Nke ahụ. Nke ahụ. Nke ahụ means that one. So nke a bụ nke ahụ. This is this one. This is that one. Do you get? So nke ahụ means that one. Ọ dị mma. Ọ dị mma. It's okay or I am fine, depending on the situation. Oge adịghị. Oge adịghị. There is no time. Achọrọ m ya. Achọrọ m ya. I want it or I want him, he or she. Remember that ya means it stands for he, she, or it is a pronoun. So achọrọ m ya. That's it for this video. If you enjoy it, don't forget to click the like button, subscribe to join the family, and also turn on your bell icon so that whenever we upload a new video, you'll be first to be notified, okay? Ngwanụ. Ka emesịanụ. Jisinụ ike.